Patron, CW Onitsha National State. Father of His Excellency, former Executive Governor of Oraukwu, Nnamdi Madueke Chair Vincent Okechukwu, Ezomelola, one of our Batani Kano. Oh yes. Oh. Nazaria Alu seje puna gwọrọgwọ anyị na anyị ga-afọ nze nwakọ ama na onye izi bịa bụ nze nwakọ
Agada. Okika. Okika. Ekasigo. Honorable Chief. Yana ọgbụgba ka ọ ji akụpụta abụọ na mgbapụta n'ike m nọ. Ọgbụgba ka ọ ji. You are known. Another guy, that's the Isaac and no. Chief Nnamdi Madueke Orimili. If I say no. Odu Okike Oraukwu.
Ndo nganga ira ba bebe mo oye joya ye na joya yo asi mo ngoya ja kwa mo ya kwa na ya okulo ja kwa na ya ka joya ye ja ka na oye me ni ya kwa ne asi na ko da ma wa yo ndo mi ba nda da ran ma mo aya mo ta wa dua ja abro hamari ya ni ba ma ba aya mo ta dina kira mo kurumiri na o ga yo maka mo be jona le ri ita ta ta sia libu rumah akura ne ba ko ma nanga ngwa dum pa so ama si ke ko ga ko dia ko jo dum ka adu be ga na to iso ne ya o be dum ma ba o be dum ma ka le men go o ma si ku ku nanga asuna ko ni men do ke ni Oraukwu si le ke ma ka no ya nya ka ja ta ta ka bu ya mi wo wo ko we do dia na we juoi ai bini chile ke ne maka na wala ka mera ko ne mana na ka chile ke bini ko wala ko me ba dia ai ni ne ba do ko do ni do ma ne ko du bu so we no le ba ku ko we tigre we da ya ka au iba pro ha do ka ni sin ya wala ka ko dia ne ya ai ka sin ya wala ka o wala ko sim boy ke ka chile ko dia tin ka ta ka ta ta ri ke iba ka bi be ma do ni na jana ba do pra di wa jama ai Orimili Orimili we ko chi ne me e ma na ro oya na o ke go onye mo ame personata ni bi ro to ka we na ani da kwa do ni ma no ka ma nda pugolo e bonya na ai ma na ta le ni ko i be mo ka le we na kine on lo ta ora di do yi on na e ho ko do oke ni na ni ndo ka do ma de to na ka we do ka ma de to na ka no na ko de na ka wala na good management de me do kuma we na do kita ai na ni na ti ni ko ni so na ni na ti no pra ti ni na tu no ko ndo na go wa ha ba ni to ku jo o be ni de e be ni de uta ka ti me o ma na ka we na ta no a de na yo ka ku ni ba ya ka ai wanda a ba ya kai ti ke kai o pra ta ti ya kai te do na ka ai buri ma ko na we le ke ni ke ko ni dia ta no be ya yo ti ko e la ahora todo más de para acá ndara banya banya roba top na yo nda kireji ano tike vele yuru dunia o pejo ko de la kita ko be de ni mai na ta pe garbi ja ka ame ni usa de ni maka he na ye ni te ni no ya ko de la vele kina tile ki yuru na ka ni ne be tu bi ya oye ya ko be ni Actually, kalau jual wala, kata tu ni tanah perkara mana yo. Hari kalau saya indah yo.
Kada yang motori, kada yang motor, kada yang motor gua. Amane Oisi Okike Oraukwu atụmmanya anyị na-anabata ekiri nọrọpụrụ ọkwa esuri kansọ Super High Chief eze onye ụlọ Ikego Oraukwu Chimbal former chairman of Oraukwu community in Lagos. When I know the former chairman of Oraukwu village community of Oraukwu, as the China Walusa, I know no. I'm Zaki here. I know no. I don't know. Conclusion Kadimaka. Answer on the B. I want to work on Mocker. Chibo. Answer on the B. Chibo Keke. Plama Zaki Banyo Oraukwu. Gentleman with the silver mustache. I don't think I want to give a mistake. What answer? High Chief. These are the
Investors Corner Estate. Abia maka Odu Okike Oraukwu Orimili na emeta mmemme na emeta ihe a na-abụ onye ebe ya fọkọ na-enye anyị attention. So ndị a niile bụ members dị ife a. Enwere ndị ọzọ ka nọ n'ụzọ ka ma obi anyị dị ife. Okay. Yes, so mommy, I'm going to do it. Hello.
Nnamdi Madueke Orimili Oraukwu Anyam akọtara kama ga na-eme mage ipere mage ndo bina baikere ndo mane baikere wadana nane na wae ndo munne ka emeja Chico, aba ila ile
ya kamu lu ya kamu na enggak tuh ini ya ya mana aku enggak aku bangun berapa
ahụ emeri udo ụlọ kụrụ n'anya mmadụ ịnọ na-atụ ịrịba etinyeta ya nweta ụlọ chọọ na-eme ejenti ya mgbe ị na-achọ ijikọ nchọnchọ oke anyị na-ene anya egorie 1 million pakịta 3 million anụ karịrị na mọbụ ụzọ ma ndị na-ekwu na ha ego ihe na nna ndị ahụ ya ka ha ọ na-enyeta na anụ karịa obi na mọbụ ụzọ na ndị ahụ na ọkaka ọrụ site n'ụlọ ya kere banyere ndị na-enye otu aṅụrị onye batara ya ọchọ nwere osi na onye mekata arụ na Naịjirịa bata isi ọ bago n'ime onye ọzọ batara otu oke Chineke emekebe ego emeri ya sọsọ ọta ndị minit anyị na-anọ aṅụrị ihe enwe mgbe ahụ ihe ritere ya so onwe na-ekene na-asị were mmiri dị ike Ezeli makani. Ezeli makani. Mada no kweba. Only you need to know. Because I am teaching you, every time you can, yes, stop off. Orimili. Anyway, if I were every man that there, put one day cheap. Monday. What I forget is if you equal 1.5 last some 4 months ago, the money gone on there. This one on at 2.8 million. 9 years, one now will be a better poor about me, but a Bianco knows one in alien. Wasn't under high they go 1.5, 1.3, 3 million. Ndị ego dị oke nọrọ na-anọrọ. So no, obi e nyere wee ego onye mgbe ahụ bara ulu kịta na ọ bụrụ na ya echighị kịta esiri na eri ele na ndị ngịnye gụnye ndị ga-ekwu ya. So ị ga-ekene godo Chukwu na-ezụta n'ahịa 1.5. Yeah? And the Malamal, to I for Muna, Namuna worker, now down, Boka Kamala. No to get the Sinaka, Bana, Kadiopala. Boko Mosin or Chala, Chogapo. Muna do. No one never okay, good time. I found them one. I had them a question. Odu Okike na village here. Okike na village here. Aha. Oh menani ai. Oh one sina kan na pelumwa. Etu chema simpu. Nkem bokita. Emo mmeto. Ina anu mmeto. Okwara mmeto buchelu. Diopalia. Wabala. Okechukwu buo na na-ege ntị na ya ede wee buo ọkwụ seti ịtọ omere ọha wee nọ ya seti ịnọ ọ na-esi n'aka nna na-efe nwa so ka ị mara nọ nwa ụmụ idobere ibe ọ ga-abụ ọbụla echi ka a chọrọ ka mmadụ ji asị gị na ibe anyị Ogi pai. Ekene mu. And then if we na do ka banya, ibu na gate a church no ko. We fiche ya. O mena ni odu. Onye na abia bia mare no ye mewu ya kwa ga ebu ni abia. Mana ọsị ha Odu Okike bịa ibu ha anya ọchọ ndị ọkụ so emesị ịmụ ya ọfụma ịnọkọ na ngwuo n'ọtịka eze a na-egbuo ọtịka egburu nne na Easter night fada nọ n'ụlọ ụka sị na ike abịa izi ya kara ụka anyasị n'ọrụ ukwu si jee kpọta nna ya
mana ya nọ na-abịa omelọ sịkwara ya aka na ya nọ ọ na-akpọ Jesus Christ. It's not easy. Mana ijiri ya na-ekwu okwu ọ dị ka a ga-asị ọ bụghị ọgwụ amụrụ ya amụrụ ya and ịtụnụ onye ọfụma onye alaikeghi na alaiki ya ọ bụkwa laiki nwanyị no likeness. So ife ọ na-arụ erika iyi eji eje ebe a na-echi ọzọ, iyi eji echi ebe a na-agba akwụkwọ, iyi eji jee ebe enyi nwoke chiri ọzọ nwụrụ anwụ, ahụ eji ejebe nwanyị, ahụ egburu ya nwanyị. Mana nwoke ọbụla chiri ọzọ ịchọ ebe abịa igbuoli ya ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Na-agọzi ife a na-ekwu ọ bụrụla echi buru ebe abụghị okwu ajadu nwanyị gbuo. Anyị na-ekpe ekpere etu anyị batara ebe a nnyaa, mmadụ ebu abata be n'anya, onye izizi bata bịa na-ajụ ma o nwere onye nọ ahead of him. Nsị ya mba, ọ na-apụsị omere 15 minutes onye ọzọ bịa mbata ebe a chima sị na o nwere mmadụ ịnọ bịa na nke ya, o gosi na ibu lọkụ abata and lọkụ ahụ ya akpa ihe. Ife anyị ji ese ndụ bụ ka ịnabata ndị ọbịa bịara. If not, na anyị na-emegide ife 5:30 ewee gbaa ofia. Mana kịta anyị na-esere ndụ emenye ka ị gbaa ofia wee jee nabata ndị bịara maka na anyị na-ekwu okwu na-ene anya n'azụ o nwere ka ọ dị ọ bụghị chọpụta mebe ọgaranya na nna ya John Nwantebe onye amaghị ọnụ ahụ 1976 n'ebe onye izi gba 505 a na-eti ya n'ọgba 505 ka ọsị anyị mba na ya akwabeghị moto n'ibe ya agba m nze unfortunately ifega ka o si gaa. So mebe ọgaranya na ọgaranya dịbe nna ya kụpụrụ na ya aka n'ọdụ obere. Chairman, I'm my wife, even staff of office. Madam, I didn't bring you. Orimili, I didn't bring you. I didn't know that. If I were to come on, when you go, I didn't try it. In America, we're poor and big. I'm not. Oh, no, yeah, and I go when they do it. Or 419 instead of 419. Only one came mad, only one came mad. Instead of many women, instead of many women. Asimo Jerenga, instead of Jerenga. Asimo Leana, so, or even in a guy, so. If people carry it, we have equal to every good only check the mama. Only cheer Madama have book we have. Here they are money in the back, book for not. Here they are money for book for not. I like to have both my enemy, money. You could hope, look very doing. I beg you for it, I beg you that. So, you can imagine what. Wewe kesho nini kile ije nini kinanya ili nini au bwana zikeme uwaje bwana izikana na malinkia iye mwa amanya nke mwa gbanga mari kuweku eno lokwu
nọ ya mara nke bụ eziokwu ịma bụ ya anyị wee na-ayọkwa gị etu isi dị ọcha tara obi ya dụrụ ọcha wee na-aga inwe nyere ogbenye inwelite n'ime inye gị ego nna ka ngosi gị ebe gị na-arụ ụbọchị na ya na-enye gị ego nri owe na-aga ọ bụrụ ego ga na-enye mmadụ ọrụ mmadụ ọrụ ihe ị ga na-agbaziri mmadụ gbazie ya n'onwe ha gbazie ya ka onwe ka onye nyezi gị nsogbu gbazie na anya apụrụ ụgwọ na-eme manejimenti mmadụ ka o ji amaneji akụ n'ụdị ya mana ya dị nyere m ego nye m ego enyere ego ahụ onye ji ahịa ọgwụ onwe ego a na-enwezi nkịta bụ ego mana ọrụ ugbo ka ọ na-akọ ụgbọ ahụ so anyị emekwu n'okwu na isogbu nwa ihe na-eme ịdị na abada ịdị na ya ji ihe ezi ka achịta ego achịta ị na-agba mbọ were enweta ya so anyị ekwu na ndị mmadụ bịara ego na ha fụ Onye oke. Naya saida. Ibe anyị ọgbakwa na ya aka Orimili. ọgbakwa na ya aka Orimili. Yeah, constitution. Yeah. Orimili kere. Yeah, constitution. Ne. Nene. Saidi akia ne. Finish. Ne. Ngabunye. ọgbakwa na ya aka eze enyi na-abịa mmadụ aka John Madueke. Mba, esse seu. Mwaye wata. Ada kaya ma. Ablo mo chief Obiora. Omo Obiora Madueke. Nna Yorugo. Ọzọ bi. Wapụta ọbụla eze. Ugonna. Marka ikwara akarị. Nna Yorugo. Nna Yorugo Okafọ. Wee na-afụ mana anyị kerezi na ọtakwa nze nwa akụ kwakpakpa
Thank you.
Actually, Orimili,
Ego ya ọ bụ ọdụ nke bata ndị mmadụ ọ na-akwụ akwa. Sara ya ya pụta. Ogologo ndụ ya pụta. Ihe ha na-asị bụ ụlọ ndị mmasị ya ndị gbogbo ndị nkịta ka oyibo batara. Agwa na yọkwa asị gị. Ego anyị si kpọpụta ndị nwere abara na ọdụ ka anyị ọ ka ya. Ego anyị si ewe obi gbasapụ aka na-anabata ya ọma. Sikwe nkwanye ozi. Ọ bụla ọ ya amasị onye nje ọbụla chọọ onye alụ ụka mara agba alụ ụfọdụ na ka wọ́n fún báyìí ní ìlú òkè wọ́n fún ọkọ̀ ọkọ̀ àwọn ọdún káyé gbẹ̀rẹ̀. Amen.
Orimili Madueke Orimili I make a super high chief Nnamdi Madueke Orimili Oraukwu as in there. The big can was starter. Why goes down a day? Well, Odu Okike Oraukwu. Within that every ceremony. That our final day. We will tell you what Odu Okike. My staff of office. We will full member of Odu Society of Oraukwu in bracket Odu Okike. Odu Okike Society. Well, after as you know, fight in the high chief. When you're Malalan, when you're head with the Yaka, when you had a Makana, when you had or high respected society called Nnamdi Madueke. Akiri otu eji ga-agụ ebe maka na otu iri nne na Oraukwu mana decide ebe nke kedu ihe mere ọgụrụ m nnukwu agụụ because ndị nọ ya na-ewu ndị responsible n'ọnụ oyibo ya bụ ndị mhazi ife nwụrụ ala ọbụghụ ndị agha mmadụ nwere nche ha anya gosi na ndị a dị mma ka onye bụrụ one of their member ọbụghị onye bụ onye narị n'ihi ebe a sọtọ otu a ọ bụ otu ndị ọgọ mmụọ ka ọ bụ otu ndị ụka ka ọ bụ ebe esi tọrọ otu ndị ọgọ mmụọ ọ bụ ihe ahụ society ndị mmadụ ga-eji na-enwere ahụ na-achụ BP ndị dị responsible and all sort of Christian society because ihe nọ n'okike ahụ ndị na-eje ọgụ nwa onye na-ebu egwu oke ite ma arụsị n'ebe a kpọta ji wego magụ maka na ọ bụrụ na nwere ndị oke ite ma arụsị nọ na ya na mma aba ebe ahụ I will not be a party to that or society. Kedu ka esi abụ otu a onye pụta ozugbo ọkpọ ha sị ha bịa ka ha bịa ebi
otu Odu Okike bụ ime apply kwa afọ eme screening enwere ọnụ mitin ajụwa na ajụjụ onye a ọ na-eme aka na abụ onye a ọ na-eme ajụ ife otu ajụ ife dị iche iche afọ na out niile ebe dubious life or character they will not accept you ma abanye n'otu Odu Okike na ndị na-etinye na ya na ndị dị responsible as I earlier said before Mali all highly respected society ka Odu Okike bụ ojikusie m ike ịbanye na ya maka na otu yiri na-etusikwu na ajụsị aha ajụjụ aha wee tiza m na nga ndị qualified nwere ala na ga-emezi ihu na ihe so ya onye m risi mebi ya ihe ahụ ihe tata a long process ka ihe ahụ and then stage by stage mmegide ewe ruo nke tata bụ final ifu chairman secretary ifu ndị ihe nye na ife yikpọ n'ahịa eje na nkịtị ruzie mbọsị ya na ya ka 2 days ka ha na-eme ife na ọbụghị once nyaa jara ha emekwa nke nyaa tugbo wee bịakwa tata nke a final wee bute nye Okike na staff of office wee wee full-fledged member of Odu Okike say enwe m right na igwe eje ebe ọbụla a na-agba akwụkwọ nwoke enyi m nwoke ma enyi nwoke nwe na-agba akwụkwọ nwoke ma ebu eje ebe nwaanyị ihe gbasara nwaanyị maka na Odu Okike abụ ihe eji eme ihe ụmụ nwaanyị. Thank you. Oraukwu recognize otu a bụ otu Odu Okike. Before banye mụ amara na Oraukwu recognize ya igwe Oraukwu both past and present na-achọ ndị achọ so na Oraukwu as a whole recognize otu Odu Okike a. Tata bụ nke ụbọchị a na-akpọ 26 April 2025 wee gbatakwuo na be gị maka na tata bụ agba anọ. Anụ m na ọ bụ na ha bịa na email apply bute ọdụ na nwere ihe nwere ike ime na be gị ajụ na ya ebe Odu Okike ịdị ihe ọ na-eme. Ọ bụrụ na ha mechaa skrin na aha mechaa ụlọ nwe ihe zo n'aba abịa bọsị ahụ ọpụta dewud so iwu kwuo na ha ama akọta uzu otu ha mechiri ya ebe gbasa ebe ahụ ego niile ri ya n'anya iyi ọ na-eme so na otu Odu anyị na-eme ya ọ bụrụ nwee bịata ike ntọ that day a na-achọ ka emezie final one ahụ ma even the first one kwuo ihe dị otu ahụ ha stop gosi no ha dị very responsible ife abụrụ ihe ụmụaka otu Odu onye abụrụ ihe ụmụaka enikwuru ya n'oke isi onye a gwakọta ịgbabata ịgbaba mba tụnye nọkọta ịchọ ọhụrụ ejewe ejekwu ha je nọchọ 20 million ya na-abụ ndị kere ihe na-agwado ya ndị ọdịnaka ọma ma ndị nwa na-enwe ụdị ego a mana ịbata ya nwana ebuketnapa ya bata so ke ka o si ga taa ihe na-eme taa ke ka o si ga n'anya gị ihe niile mere tata nyaadị gara ọfụma ndị Odu Okike nwere nwe ṅụrị abịaha nya rie nwe mụta ọjị abịaha ka na ọjị nwetara egwu ife atị na ndị ha rikwuru chara acha ngwongwo ngwongwo chara acha n'ogosi na ọgụrụ m agụ na efi ngwunyekwuru ha maka efi na-agbara ụgwọ ya efi na-agba efi bụ usoro ihe egbofu ekwe ahụ kene tinyere ihe ofu na ndụ egbuke na efi nkwụwara ha chakwụrụ acha ndị akwụba enene ha na-abịa enene ọdụ mgbe ijebe ọka gbada ọka je gote ọzọ so na ọ chara acha na ogosi na ọgụrụ m agụ n'eziokwu so na ọka o si ede ekelezie ndị mmadụ ndị bịara gị ihe ndị niile akedemọra mmadụ ndị bịara gbasarị na ife Odu Okike m duru taa
Chineke ya gojo onye ọbụla onye si bịa nke ji bịa dị mma nke ji na ya amakarị ndị okwudokwo ndị ọha bụ wee bịa ndị si ya na-agbụ achịkwa ya nnọọ onye Odu Okike na-agụ agụ ọ bụrụ na ego ka nwere nke o si nwee showdown ya Chineke eme amara nye ego ya abịa o sonye na ya maka ihe na-agụta agụ ọgba mbọ gbasi ike Chineke na-ajọ ejikwu mmadụ na-eturu n'ihe ọ na-arụ ya nọ nkata si na Chineke bịa nyere ya aka ọtụtụ na ka o si kwuru anyị na-eweta ụzọ ọzọ anyị njedebe dịka i kenere mmadụ niile bere ebe a ndị enyi gị enwere ndị bịa na asụ nọ ndị gị na ha na-azụkọ ahịa investors corner ha wetara m efi na abụ yes ha bịa n'ikem a sị na ọ ga-adịrị ha mma a sịkwara na n'ọkwa etu onye si eme ka ekwesị akụ ya maka na ọgaranya jere mba anụ jiri ndị orenye nyekwara ya onwe nke a na-eme na nkịtị obodo a na-ekoboro ụgbọgọ yes anyị na-asị gị daalụ ọrụkwu amarigo na ịnọ maka na otu a bụ otu ofu na ọrụkwu ọ dịghị mbọ na ọrụkwu and ndị chiri na ọrụkwu ehiro nne so na ọrụkwu amarigo ịpụta gị ife na dịka esi wee kwu nọọ otu ya bụ ịbanye Chineke agọzibizie gị n'ego maka na ọ batabe mmadụ ọ dapụzi apụ ego esorozie osi na ọ ga-adịrị gị mma ihe niile itufu Chineke ga-ewochi ya mmaji bụ mmaji n'aha Jizọs Kraịst bụ onye nwe kpọkọrọ ihe tụrụ ọzọ eze nne ya Orimili afa nna m ka m wegharịkwara Chief John Okoye Madueke Orimili na Oraukwu nwoke gbaa mbọ mana ọ dịghị ego wee na she died at 62 years very young 1980 62 years mana as God may have it anyị bụ ụmụ ya mechikwa na struggle ka afọ ya aha ebe ọ nọ ọ ga na-enwe aghọrị ya mụtara nwa ọ ihe a na-anwụrụ nwa na-agbara mbọ ka afọ m efu na maka na ọ bụ na anyị bụ akara oghere iri otu a ya bata bie agọrọ n'ọfọ ọjị mgbe ngọrọ ọjị nye akụkọ ya tata n'ọkwa ihe ha hibere ndị mbụ na ndị egede ndị bụ uche wee nọrọ n'obodo wee ruo anyị aka ebe ruru m aka ebe mekwe ka Chineke mebie chukwu m ekwe na-ekwe ekwara na-etikwu ya n'ekpere na-agbasi mbọ ike ife a na-eme adịrịzi mana ị ga na-asụ ọgụ bikọs elego foundation for you onwe ndị ele foundation ahụ ma survive awụzi agụ onye leto foundation ife naanị iyi nwere nke ndị nna gị nọ na mmụọ ma dị hapi na afọ iri nọta na n'iyi so egwere m na ebe Orimili nọ taa ọ ga na-enwe aṅụ ma ndị ya na ha nọ na ha bịara dịbe oriri na n'ibe na-eme na biya so na ihe dị n'ime anyị na-ekele gị anyị mara afọ gị na ife a na-etu ya lọlọ Mary Madueke nwunye Orimili Odu Okike Odu Okike ụmụ agbara kedu otu ekpere mgbe nọ ya otu ife si na chi na-eme eme ọ na-eme full location ala asọ na-eme sọsọ ngara kwesịrị na ọsọ na-eme bụ traditional marriage na wedding daalụ tata adịghị bụ Odu Okike asụ nọ nnukwu ihe nọ ihe ọṅụ nọ ihe ngozi na ezinụlọ abatara ada abụọ kedu ka obi dị gị n'ụbọchị taa kedu ihe ị ga-agwa anyị ihe m na-ekwu na Chineke emesigo ihe niile o mere wee nwee ike inweta ihe eji eme maka na ịba na Odu Okike adọghị isi maka na ịbanyere ya eweta ihe anyị eme ebido gakata iwu si ihe nke ọya ekwekwa mme mana site na amara Chineke dịka o si wee bụrụ mmasị ya o provide kwa ihe a ga-eji mee wee mezuo ọchịchị obi ya maka na ihe kụrụ mmadụ agụụ nwere ihe ọzọ na ọka ewee na-enwekọrịta aṅụrị n'obodo ahụ ka ọ na-enwe aṅụrị so we thank God maka na ihe niile gara ọfụma Chineke emezughị ya maka na ọ bịara dịka ya adị a na-akwado ya ọnwụnwa si n'elu si n'ala mana n'ihe niile Chineke were otuto na-ekele Chukwu n'ụzọ pụrụ iche
ụdị ihe nke abata n'ezinụlọ anyị maka na nwa tota otokwudo. Yes, we thank God for everything. Eji m Orimili eme ọnụ maka na ọ mmadụ ọra onye amaghị ya na-ele ya anya ọ zaghị Orimili mana afọ ya ka awa ọkpata ozu ọra maka na ọ na-eme ọ dị ya n'aka a na-ama. Yes, so we thank God for everything. Eke ndị ga-ekele gasị taa ndị bịagasị ma ndị ji ma afa gị bịa ma ndị ji afa gị bịa ndị ama m ebe m na-ebido maka na mkpọwa ma akpọzuru onwe ka ọ dị. Ana m ekene ọra mmadụ bịa n'ọdebe anyị n'ife nke a. Ọkwa mmadụ mee ihe mara ka mmadụ dị. Ndị mmadụ wee bịa wee zuo ma ndị a gwara ma ndị agwa ha were aṅụrị bịa maka na ihe aṅụrị ka eme. Ana m ekene onye ọbụla ma ụmụnne ya ma ndị ọgọ ma ikwu na ibe bịaranụ ma ụmụada mgbe mkpọba afa individuals ma na ya alarụ ebe a mana n'ihe niile asị m ekene dị ma okwu onye ọbụla ji bịa na nke o ji na ga-aka mma n'aha Jizọs. Ekenekwazi ndị bịara n'ụdị agbụna ma gift ma ndị nọ na the gap in prayers maka na ihe a na-eme adịghị izu. So o nwere ndị nọ na the gap na-ekpe ekpere dị na ya na-eme fasting dị na ya ife dị tata wee gaa otu a mmiri chọọ ka ụzọ Chineke kụchapụ ya mmiri gbajuo a na-ajụ oyi maka na ha bịa tinye mmadụ ụjọ na asị na mmiri nwa ndị Odu Okike nwa ihe niile mere ara n'iyi nsị ya na mmiri anyị ama n'ọnwa ebesi mbe nwa mmiri ha bụ ọkanụ mee ka nsi na mgbe mmiri dube anyị na ọma nkwe ka ihere wee mee m ozo n'anyasị ozo gbachaa ife wee mebe. We thank God. Ndị be nna m mechapụrụ ifere n'iru ofu abụrụ efi ada ekwe ekwunu ọ bụrụ obere ife ada ekwe ekwunu. We thank God. Anyị sịrị na alụ mgbagharị gị abụghị obere ihe isokwu ebe ihe niile mere maka na ihe kwuru ya kwụ n'obi ya ka Chineke gọzie gị n'aha Jizọs. Alụ nwanne m anyị mara afa gị na ife tụrụ gị. Afa m bụ Madueke Orimili. Ife a na-etu m bụ Omekenyi one of Ibenabo village. Omekenyi of Oraukwu, anyị na-ekele gị. Eke position gị na family Orimili. Okay, ọmụma bụ the second family of 5. Okay, elego nga ya n'isi fụ na ichiri ọzọ so need us me jụọ gị ichiri ọzọ ichiri ọzọ. Yes, kedu nwere ị ga-agwa anyị maka ọzọ ịra ikiri ọzọ a ichiri ka fọsụ ọzọ bụ ihe ị ga-adị privilege n'otu because mgbe echi m ọzọ bụ mgbe m dị very small and also something to be very happy that my dad mengodiri at that point in time because ọ dịrị isi ịkpọkọta ndị mmadụ mee ihe dị na ya bụrụ onye ọzọ and ọzọ nwere ugwu ebe ọ bụ na ịzọnyere okwu bụrụ onye ọzọ onye nekwanụ gị anya ma onye abụkwa onye ọzọ a ga-enye gị respect a ga-eme enye gị ihe ruru gị so ịbụ ọzọ amaka o nwere ndị na-agụ agụ ịghọtago ha nwekwa ndị chọrọ ya ma ndị ama mmenwu ihe dịkwa ya. Okay, abịa n'ọzọ Oraukwu echisie nke chikwe nke na-aga ama m na ya ka ichikwa ọzọ ọ bụrụzie gịnị na ọ na-abụ omenala na-atọka. Tata nna gị bụrụ Okike ịnụnugo maka Okike anyị ma ihe ọ bụ? Anụcharubeghị mana emesịrị m n'ụkwa mara ihe what it takes and ihe Okike bụ. Okike abụghị ihe ụmụazị, ọ bụghị ihe ordinary person ga-aja ọsọ nọgide ebe idesi achọrọ m ịbụ Odu Okike. So ọ nnukwu ihe mee today and we thank God that na ọ ga-successful. My dad bụkwanụ ezigbo mmadụ bụrụkwanụ nnukwu mmadụ o deserve ihe ọ chọrọ
ịghọtaga ndị ọ nwetara ya ndị today gaa ọfụma chukwu na mee ihe niile ọ ka nwegoro ihe mmadụ na-ama but no we thank God oluwa mụ anya ịghọtaga o mekwa ihe niile ji wee gaa ọfụma. So ịlakiri ihe ha mee ọ bụrụzie gịnị aṅụle dị m n'obi na anọ m pụta na-ekiri ihe niile na-eme na-asị wow onye bịa oburu ọdụ ya ọdọba nsị na tradition is so sweet, it's very so fun. prestigious. Yeah, of course, and then mekwa video imago no ma post to people we are like wow what is happening call her a little bit. Yeah, we are interested and still kept on asking me more questions. So Odu Okike Oraukwu, I'm privileged the imago they got today experience here. Yeah. If you're going to kiss you like Oza, the kiss you I'm paraching very soon. Of course. Yes, Ijumako, he has seen a senator or the reason. Ya wanuzo terunukwaka akiri na gosi ya dad kona obenzi na otua makana ndu ya adịghị iche kịta karịa idu ndụ na ebi kedu ndụmọdụ na agụ ya na-adụ ya bụ na enwekwa ihe ọzọ na-abụrụ ogologo ndụ because ka o bunyere ọdụ a ọ adịgo extra 20 years 30 years na ndụ ya and ọ na-akọ ga-adịgide onweghị ihe ga-stọpụ ya bụ n'obi ọbụla ọ si n'oyi ya ka ọ chọrọ ya ọbụla my dad si na I love this I will go for it ya ga-eme ịghọtago so ọ ya kwụbakwa obi ọtọ ka o si akwụkwọ obi ọtọ because ama m onye ọ bụrụ na ọ bụrụ ụdị mmadụ ụdị obi ọ nwere ama nru ebe olu today we know all the stories but we thank God for everything and I believe in him. I know what he can do and na ọ ga na-esokwa n'usoro makwa na ihe abụ ọdụ marụkwa ịghọtago ihe ndị ikwesịrị na-eme dị mmadụ ihe adịrọ mmadụ esi na ndị ga-ekene n'ụbọchị taa nwa friends gị bịa na nwere ndị chere ikene any appreciation say one or two ọ bụrụ na enwe no because isi ka ịkpọba not just a few of my friends to Chukwu there today enwekwa my uncles. I can also call my uncles to beg the hakanko but ọ bụrụ ebe menchọba ncha video ya so it's just it. So you appreciate all of them? All of them, everybody, and I appreciate all of them. Yeah, Emanko, I remember. Duboy, yeah, they were present. Ogo, I love them so much. Yes. Yeah, I appreciate that they were here today. Yeah. Atunu Nagafa. Omekenyi Orimili. Yes, I go Orimili. Umagina Ekenegi. Omekenyi Ekenegi. Ichi Orimili. Ogadegi Namma. Yes, bravo. Okay, Ikaraka. To Messi Apostle. Messi Apostle. When the Jebo de Oraukwu. That's all. Oganagaziriki. Afambo Madueke Valentine Oneka. Efe truni n'ọzọ. Afọ ọzọ mbụ ọzọ nna nyelugo. Ọzọ nna elugo. Ikaraka n'Oraukwu. Kedu position gị na this family? Ọmụwa bụ ọdụdụ. Last born. Hey, ori akụ gị n'ọdịrị isi niile. Anyị na-asị gị nnọọ, ọzọ nna elugo. Kedu ka isi wee fụ ihe mere na be gị bụrụ be nna gị n'ụbọchị taata Odu Okike nna gị gburu ka isi fịa ekisila ike ekosiga ma ọ dịkwa n'obi ụtọ odo na mmụọ amụrụ ife ọ bụ ịghọtago but ihe nna anụkwa ịghọtago na ọ dịkwa nnukwu ife ịghọtago na ịma nnọkọta dechie ihe ebu ụzọ chigodo ọzọ ife wee chinwuo nke afọ ịghọtago so anụ m na ọbụla obere ihe ka ọ bụ so mmụọ amụrụ ife ọ bụ but I'm not the time So, are you happy it happened in your family today? I'm happy because I'm kind of family something. No, the go my family. I'm very happy, at least all the generation or something. So, all my happiness and that I'm happy to see. I'm not quite familiar with the carry further. So, in a trauma cause, can you see that?
ebi m na Lagos. Iwe ji maka ịnata? Lagos ka m ji nnata. Ejile echasị m kwesịrị ịnatakwa but mmụọ try kwa book bus natakwa yesterday morning because in the flight I'm on me and I have to stress myself on plan. I go plan really on my own overnight. But on what I'm happy in that they forget people, old people, to go one person down them for last years ago. I'm happy to see them. I go, oh, you know, join up and I didn't go, at least if I do shit. Mandi look after at least I don't happy now for I had the one for my yes, oh yeah, for one of blow yache, yache, I told him like a Canadian. Sure, Orimili wine. No, no, only other wine. I had a rain on my hotel. And deal, you open and deal plan. Man walk, your tago. At a church, which only in I had a number. I had you going to go. Together and the way you're going to go and see a catch me and near good health. You're to go only near. I was see cowboy. God win everything. Now look, go. Miss. I'm Messi Apostle TV and Ejebo Oraukwu. Yes, I know that the High Chief Nnamdi Madueke Orimili Oraukwu Orimili Karaka. Eze ndị Orimili anyị na-ekele maka ọbụ ka anyị na ngwa tinyere anyị egwu anyị na-agbata. Kedu ife o mere Odu Okike Otu Odu Okike Society of Oraukwu ka ọ banye n'ime ọ bụrụ obere ife o tewukwa anyị jere isi Odu Okike a o tego the last one anyị jere bụ nke former Ichia Owerri importer anyị jere nke Ekweneze anyị jere nke late Madueke Oke Izundụ yes ndị be ejisi mee nkefa so nke o tegokwa ebubere ikwere mọbụlata ọzọ bụ nke o were aga wee gbarata o wee rutere ụbọchị taa na ọbata n'ibe na-aba ya Oraukwu na Nnamdi wee welata ya n'ibe na-abụ after a very long time ndị ibe na-abụ bụrụ Odu Okike ọ nnukwu ihe ka ọ bụ Odu Okike bụ nnukwu society a na-agba ha ndị eze enyi bụ elephant ezie Odu Okike is a mysterious something ihe nwere traditional setting as Oraukwu ji eme ọnụ ndị Ọnịcha na-eme na-agba ọdụ ụmụ nwaanyị na-agba ndị Oraukwu na-ebu okike ọ na-acha white Odu Okike ụfọdụ na-acha milk ozie milk ọ na-acha milk color yes ọ dịgo ka ọ ya dị njem ebidoro for a very long time eruo nne ahụ abịa nene mmanụ enumie rie ife kee ego kee ji kee ọkụkọ na tata ebido n'igbu efi gbuo efi kara aka kee efi ribe ife ọ na-ọbụrụ ha oriri abụrụ ọrụ nkafe riri ife risiki ife riri ife ife a na-agwụ agwụ ife a na-aka ebe ọ na-adị rie rice dị na ya rie nnụnụ dị na ya rie salad ṅụọ mmanya dị na ya enwe jizie ji porridge were mezuo na ọkụkọ agba ọkụ mgbe ọ na-emesi ebunyezie ya okike
after ka egbulechara Okike eme gịnị enyezie staff of office sọsọ ndị mmadụ ndị ụzọ na-abụ na-ebu staff of office n'Oraukwu the cabinet the elected cabinet members elected ndị ichie na ndị obi na ndị ichie ite igwe ọha bụ ndị na-eji staff of office then after KS enye constitution o wee zuo oke ịbụ onye otu Odu Okike wee na-agagharịzi ichere gbara tata ndị mmadụ bịara si ebe dị iche iche wee bịa ịnọnyere maka na onye na-ejepụ ọgwụ ọ na-ejepụ onye tata ndị mmadụ wee bịara ya anyị kere ndị na-ebe ebe ahụ gọstas na ọ ga-adịrị ha ma ndị enyi ndị ikwu na ibe ndị ọgụ ndị ikwu nne ndị dị iche iche bịara ebe a taa. God bless you. anyị nwere opụtazie n'onwe ka ndị mmadụ wee bịa aka m mesi afọ ọsụ tinye na-eje ebe ọ na-abịa mgbe onye na-eme mmemme ụtụ a ga-ahazie ya